dom na wine. Asi nwata ko hi manye. Don mama mi. Don mama mi. Mama mi sim. Don mama mi. Mama mi. Don mama mi. Dominic ebuo. Kele no ela putam no dia. No zimu de na wine na bia. Onde mama. Hai. Karu. Kita ka ịma. Kita ka ịma na-alụ ka alụ. Dominic Innocentia. Perpetual onye ọjọọ. Dominic Senta nwa egbe. Ị na-abụ onye dị aja n'ukwu, na-akwado ya. Ifugo ni omego gị n'anya. Omego gị. Kedu onye na-amụrụ m n'obodo a? O nwere onye amụghị m n'obodo a? Omume ọjọọ na-eme ka nji mebi ife m na-eme. Ọ bụ na ị mahụ ka ị mara ya. Mana ọ bụ na m kwuru oge nwere onye ga-ege m ntị. Mmera nke m ofu ugboro okwe m aka be nna m. Nke ya ejugo na ọwụwa ọsọ. Gịnị na-achụ ya? Nya mata ka mụ na ya nọdụ ka anyị mejuo ya afọ. Nya abatago m. Ọkwa m nwa n'ụlọ a egwunyego m ka mkpọrọgwụ. Ka Sikiwan ọ ihe m gwunyere ka ya. O nwere ebe m na-aga. Aga m n'ụlọ a ọ gbacha ọbata. Mpe Ifunanya. Nezan ka nsi nwe egbo na abazi nne na nna nke pụọ obulu nwaanyị bata nke pụọ obulu nwoke bata ma nna ndị ọzọ nne ndị ọzọ abụfa na-abata ebulu obulu akparazi bata ebulu beans elibe n'ihe mana nke m fepụ ebulu nwaanyị ebulu nwoke ọgịnị m gị nga mmemme Joseph hapụ ya ama m na ịbụ nwata ma hapụ ya eme ka m were anya oke iji afụ ụzọ wee nyụọ anya n'ime akpa ka mmalụ ihe dị n'akpa ekechiri ọnụ ihe eji mara agwa atụ na agwa anaghị aha ịbụ nwata osisi nwere ike ike agwọ nwere ike ike osisi hapụ ya mgbe m jiri anya m afụ dọm alapụta m mgbe m fụ dọm were anya m fụ Dominic ka mmadụ ihe mere Ị ka na-eche eziokwu. Ị ka na-eche ka mmechi ya taazụ bịa ka m bịa fụ ya akọkwana ya na be m anọkwa na nwa mana mecha echiri ya bịa ma nke nene ndị omeke ịtọ ọfọgụ mbọsị iko nke gị ya eju anya afọ agbaghọtọ gị mmanụ nke ịdị eme ndị alụ mechie gị ọnụ akụkpọ gị anya ọkwa nna gị emego nke m na-egwukarị egwu ekwe m aka be nna m anya nwa akwụwa anya gị na-achụ ya nya na-ata na-abatago m bunye kpam ọkwasị gị wa n'ọhịa m bunyere gị ya